Ihe ụwa bụ onye kwe
onye ngwọrọ mee ka ije ego ga-agawa onye boro ebubo na-achọ onye ga-ekpe ọnụ ya onye boro ebubo na-achọ onye ga-ekpe ọnụ ya n'ikpe onye boro ebubo na-achọ onye ga-ekpe ọnụ ya n'ikpe onye boro ebubo na-achọ onye ga-ekpe ọnụ ya onye boro ebubo na-achọ onye ga-ekpe ọnụ ya n'ikpe Chiogide onye ya boro ebubo na-achọ onye ga-ekpe ọnụ ya n'ikpe ihe isi ike enweghị ikwu onwe enyi onweghị nwanne ọ dịghị abụ ego ka ịja ya mma ka ọfụ ego ya ego ya chi bịa n'ụlọ gị ọsọ ọkụkụ dị ya ozi ije ọkụkụ so bịa obi dị mkposa bụghị mkpokọ onye okike ụwa ya bịa akwụkwọ apili bịa ezinụlọ na-enweghị ego ha dị ka ikwu enweghị mmadụ kpegharịa ikpe ekpere ha Enu. Ọ dịghị onye ọ na-adị mma n'obi o nweghị onye ọ na-agbagiri elu ya si ka esinyere ya mmiri na ya chọrọ ịga n'elu ka ọ fọzi imerụ arụ onye boro ebubo na-achọ onye ga-ekpe ọnụ ya Chiogide onye boro ebubo na-achọ onye ga-ekpe ọnụ ya n'ikpe onye boro ebubo na-achọ onye ga-ekpe ọnụ ya n'ikpe ndị boro ebubo na-achọ chi ga-ekpechite ọnụ ha n'ụlọ ikpe onye boro ebubo na-achọ onye ga-ekpe ọnụ ya n'ikpe onye ga-ekpe ọnụ ha na-achọ onye ga-ekpe ọnụ ya n'ikpe ihe isi ike ji ọgụ ụlọ ga-esi gwa ya na inweghị ụlọ ọtụtụ ndị gwara ya udo ha ụfọdụ ahapụrụ ụlọ ha balaga ọsọ nwaanyị gbawa ha na ya ka ọsọ ahụ n'ike ihe nwoke kwe hapụ ụlọ ya gbapụ makwara na ihe ahụ dọwa isi n'ime ebubo niile chi ga-ekpe ọnụ gị ihe ịkwa ka jụrụ ụwa chi ga-ekpe ọnụ gị agbọghọ na-achọ di n'okorobịa na-achọ nwunye unu ndị a na-emegbu emegbu chi ga-ekpe ọnụ gị ha mere gori alaghala ndị a gbara okwu nwunye ndị na-enweghị otu o si dịrị ha chi ga-ekpe ọnụ gị onye boro ebubo na-achọ onye ga-ekpe ọnụ ya onye boro ebubo na-achọ onye ga-ekpe ọnụ ya n'ikpe onye boro ebubo na-achọ onye ga-ekpe ọnụ ya a sị onye boro ebubo na-achọ onye ga-ekpe ọnụ ya onye boro ebubo na-achọ onye ga-ekpe ọnụ ya n'ikpe onye boro ebubo na-achọ onye ga-ekpe ọnụ ya n'ikpe onye boro ebubo na-achọ chi ga-ekpechite ọnụ ya n'ụlọ ikpe onye boro ebubo na-achọ onye ga-ekpe ọnụ ya n'ikpe onye ga-ekpe ọnụ eme na-achọ onye ga-ekpe ọnụ ya n'ikpe nwa ọgọ nna m na-achọ onye ga-ekpe ọnụ Chiogide onye boro ebubo na-achọ onye ga-ekpe ọnụ ya n'ikpe odogwu n'aghala ebubo na-achọ onye ga-ekpe ọnụ ya n'ikpe ndị boro ebubo na-achọ chi ga-ekpechite ọnụ ha n'ụlọ ikpe onye boro ebubo na-achọ onye ga-ekpe ọnụ ya n'ikpe onye boro Chika ebubo dibịa na-achọ onye ga-ekpe ọnụ ya n'ikpe ọ bụghị mmụọ ọ bụ mmadụ ka na-arịa ndị ghọrọ mmụọ bụ ego mmadụ bịara ya mgbaru ọ bụghị mmụọ ọ bụ mmadụ ka na-arịa ndị ghọrọ mmụọ bụ ego mmadụ bịara ya mgbaru gịnị ka na-arịa n'ezie ọ bụ mmadụ ka na-arịa ọ bụ mmadụ ka na-arịa ndị ghọrọ mmụọ bụ ego mmadụ ndị ghọrọ mmụọ bụ ego mmadụ bịa mgbaru ọ bụ mmadụ ka na-arịa ọ bụ ha ka na-arịa na Naịjirịa ndị ghọrọ mmụọ bụ ego mmadụ ndị ghọrọ mmụọ bụ ego mmadụ bịa mgbaru ọ bụ mmadụ ka na-arịa ọ bụ ha
izewe ndị na-aghọ mmụọ bụ ịghọ mmadụ bịa mgbarue ndị a na-eze nọ n'ụlọ akwụkwọ nọrọ na chọọchị mana gọọmenti ụmụnna ha nọ n'ahịa ma nke kasị njọ ha nọ n'ezinụlọ ndị anya uhie ndị zọnzọnzọ nyụọ ọkụ ha bụ edim ha ese wam ha pụta jụwazi onye gburu ya ha bụ ndị ụfụ obi ndị ihe mmadụ ibe ha adịghị amasị ndị kpebiri n'obi ha na ha agaghị adị ndụ hụ na ihe ọma mere gị ha ka na-abịa n'ezie mmadụ ka na-abịa n'ezie ndị ghọrọ mmụọ bụ ịghọ mmadụ bịa gbarue ha ka na-abịa n'obodo Naijiria ịbịa n'ụlọ ụka ha juru eju n'ime ya ọkwa ha ka na-abịa na chọọchị ndị ghọrọ mmụọ bụ ịghọ mmadụ bịa gbarue ha ka na-abịa n'ụwa niile mmụọ adịghị iro ụmụnna m ọ bụ mmadụ kacha iro a na-asị na-emere mmadụ ọrịa ọ bụ mmụọ mere ya ọbara na-asụ n'obodo anyị ọ bụ mmụọ gbafuru ya ọ bụ mmụọ jide gị n'ụzọ nara gị n'ike ọ bụ mmụọ were ọkụ wee mụnye n'ahịa ahụ bara ọkụ ọ bụ mmụọ kwalabalawa ghara kwe mmadụ n'ike ndị agha na-achọ akwụkwọ ule ha ọ bụ mmụọ zụrụ ya iro na-ekworo juru na chọọchị ọ bụ mmụọ kpaliri ya n'ezie ọ bụghị mmụọ ọ bụ mmadụ ga narịa ndị ghọrọ mmụọ bụ ịghọ mmadụ bịara ya mgbaru gịnị ka na-abịa n'ezie ọ bụ mmadụ ka na-abịa ịga n'ọma ahịa ha juru eju n'ime ya ha ka na-arịa n'ebe niile ndị ghọrọ mmụọ bụ ịghọ mmadụ bịa mgbarue ọ bụ ha ka na-arịa n'ụwa ọ bụghị mmụọ ọ bụ mmadụ ka na-arịa n'ezie ha ka na-arịa n'obodo Naijiria iro kacha njọ bụ iru ụlọ ụmụnna m ozize ya bụkwa agha ewepụ na Chineke zewere ga agha olee otu isiri eze agha ụlọ ihe ụlọ dị ndị ndụ eleghị anya o nwere onye chọrọ imere gị ihe ọma ya bịa n'ụlọ ma ọ hụghị gị ọ bụ onye ọbụla ọhụrụ oziwe ozi eleghị anya onye ọ kọrọ ihe o ji bịa nwere ike ịbụ onye ahụ chọrọ aga ọmụ ya were okwu ilu ugwu ugwu obi ya ka ọ bụrụ na o megidere gị chọwa udo maka ọ dịghị onye mara asụ ya iro dị n'ụlọ dịka ọtụtụ kwere ndị ụfọdụ mmanya ka ha mụọ aka obi ha jụrụ maka ọ bụghị mmụọ ọ bụ mmadụ ka narịa ụmụnna ndị ghọrọ mmụọ bụ ịghọ mmadụ bịara ya mgbarue ọ bụghị mmụọ ọ bụ mmadụ ka narịa ndị ghọrọ mmụọ bụ ịghọ mmadụ bịara ya mgbaru gịnị ka na-arịa n'ezie mmadụ ka na-arịa n'ezie ndị ghọrọ mmụọ bụ ịghọ mmadụ bịa mgbarue ọ bụ ha ka na-arịa n'ezinụlọ ịbịa n'ọma ahịa ha juru eju n'ime ya ndị ghọrọ mmụọ bụ ịghọ mmadụ bịa gbarue ha ka na-arịa n'ebe niile Jizọs onye mmemme melite ndị niile na-atụ egwu gị Chineke ka ndị a na-adịghị ekpere gị ghara ịnwe anya ọṅụ agha Chineke ka ha ghara ịjụ anyị ebe chi anyị nọ ọkpara Chineke bụ onye mmemme onye mmelite ike nwa bamba bụ onye mmemme onye mmelite Jehova Jire bụ onye mmemme onye ukwu n'ọgba agha mmelite ndị gị ike nwa bamba bụ onye mmemme ezele onye ọma bịa
megide mmadụ anya agụla mee ndị niile m legidere anya aghara igburu m onye kere mmadụ onye ogbenye enweghị ọnụ okwu n'ụwa onye ogbenye aghọla nwere ihe ọbụla ekwuwe okwewe n'isi okwu onye ji ego ga-egbu m ụwa kpọrọ ya ka onye ogbenye ekwue ya a ga-achọta ihe mere o ji dị rọng n'ihi ya ọtụtụ ezinụlọ na-eche ka ịsa okwu agwara ha ndị akọrọ ọnụ enweghị ego ndị akọrọ ọnụ amụghị nwa ndị akọrọ ọnụ alụghị di ndị eji ọnwụ ike mara ezinụlọ ha oke mmụọ na-eti onwe ya bịa hichanụ ha anya mmiri ọba tụla dị mma ọ bụ naanị gị bụ onye mmelite emelite n'ọha eze ndị ezele onye mmelite dadie onye mmelite odogwu n'agha onye mmelite emelite n'ụmụ ọba tụla dị mma melite mmụọ onye mmelite chimle onye mmelite ya nna onye mmelite emelite n'ụmụ onye adịghị ike ibe ya kwa na-agụ ya onye chimle mmelite onye mmelite nga nọ n'obere onye nwa mmelite emelite ọnụ n'ụmụ akọrọ n'ụwa kwaji ya ka akọrọ ya onye gụọ mmelite ịgaba nkịtị onye n'agha mmelite chime emelite emelite n'ụmụ onye ọbụla ị chọrọ imelite inye ya mara ka uwe ebe ndị ọzọ bara ha enwetaghị ha mara sọ ya ba ihe bido mewe mgbe ndị mmadụ bụ n'obi n'ihe ọmalala na-esi n'ụlọ sọ mgbe oge ekpere ruru ichetara David ọgbụgba ndụ ọbara ya na Jonatan onye ọnwụ jidere ezinụlọ ya niile wee due ha n'iyi ọrụ ewepụ Mefiboshet onye ọnwụ gbajiri ụkwụ naanị ya fọrọ n'ezinụlọ ha niile ma population abụghị ihe Chineke na-ajụ ma ọ chọọ ime ihe ọ chọrọ ime ka ọ ga-eme ma igwu gị ọ bịara ma ọ bụ ha bịaghị ya mere o ji were David mere Mefiboshet destiny helper ọ dịghị akwụkwọ ọbụla saịnịrị ya ọ dịghị ọmụrụ nwa nara maka chi bịara n'onwe ya mere ya ihe maka na ọ bụ onye mmelite lele onye mmelitele onye mmelite emelite n'ụmụ melite mee ka obi dị m mma chia onye mmelite onye mmelite emelite emelite n'ụmụ ọba tụla dị mma melite mmụọ onye mmelite melite mee melite mee emelite emelite n'ụmụ ike nwa bamba melite mmụọ onye mmelite ụwa jugbuela m n'ọnụ onye ga-asadokwu agwara m onye mmelite emelite n'ụmụ akwụkwọ nsọ m gwara m na nna m nwanne maka ahụhụ unu gwana ụmụ mmadụ ole na-achọ nwanne ha ihe siri ike ọnọdụ ọjọọ abụrụla ọrịa onye rịawa ya rịawa naanị ya o mechaa ọgbakere ọha na eze otu nwoke nọrọ 18 n'ime nrịanrịa na-enweghị onye enyemaka na-enweghị onye na-asị ya ndo ma mgbe Jizọs hụrụ ya ya jọ ihe mere o jiri nọrọ ebe ahụ nwoke ahụ le Jizọs anya sị ya onye nwe m enweghị m mmadụ nghọta na ị nwere ụmụnne ma ndị ebere anọghị ya n'ezie ị nweghị mmadụ ị nwere ikwu na ibe ma ndị ebere anọghị ya n'ezie ị nweghị mmadụ obi efula gị onye na-agbanwe ọnọdụ abịala ọ bụ naanị ya bụ onye mmemme onye mmelite onye mmelite onye mmelite onye mmelite melite n'ụmụ onye mmelite Jizọs onye mmelite melite n'ụmụ onye mmelite ezele onye mmelite odogwu n'agha emelite emelite n'ụmụ melite mee ka obi dị m mma chai onye mmelite onye mmelite emelite n'ụmụ onye ukwu n'ọgba ga melite mmụọ onye mmelite melite
chimo. Onye ukwu na ọba